mmadụ na-abụ Chukwu gọzili agọzi ife na-eme ka nwanne ifulu mmadụ na-abụ Chukwu gọzili agọzi ife na-eme ka nwanne mmadụ na-abụ Chukwu gọzili agọzi ife na-eme ka nwanne unu amalụ ndị na-ekwu ọnwa na igwe ngoli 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 ka mkpọlụ na akụkọ maka ọnwa na igwe ngoli ebe ọ bụ na ifulu ọnwa dị ga-afụ igwe ebe ọ bụ na ifulu igwe dị ga-afụ ọnwa ifefe akpụrụ kafa na-eme fa na-ekwu ofu fa na-eme ofu na nna igwe mụlụ igwe wee kpọọ ya hụ oge Chukwu chi onye odegwa mụ na ama esi ya na kalabọ nke dị na-agụ ata nna ọnwa mụrụ ọnwa hụ wee kpọọ ya hụ Emmanuel Gideon n'olu mba satuo n'one ka mụrụ odogwuo igwe wetobe ọnwa na-etokwu ife Chukwu kwuru mesalume Chukwu kwuru si n'ọnwa na igwe ga-abụrịrị ọyị ha wee jebe obodo oyibo ebe ahụ kafa fụlụ onwe fa ebe ahụ kafa nọbụ ebụla ọyị ewu ewu oyi ewu ewu ifeọma na-eme ife Chukwu kwuru ga-eme onye osi na ọ ga-adị ga-adị ife sọrọ Chukwu ka ọ na-eme otu ahụ kafa si wee bụla ọyị wee bido wee dịba ọ na-aga ọ na-adaba otu egwu nwa agụlụ eze Chukwu onye amụma egwu na-abịa m ọzọ eze ọkụ Chukwu mụnyelu na agụlụ eze Chukwu ịgba ka mụ na-etiyo bawe kalịsị ụka fasi n'Ọstra wee banye Budapest from Budapest fabanye Spain ebe ahụ ka fajelu bili banata Naijiria fa na-eje ka ife ọnụ inugokwa ntị ọdịkwa tata Chukwu agọzigo fa tata Chukwu emegefe eze ọnwa na igwe ngoli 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 igwe ngoli babụ ndị kalisili igwe ngoli babụ ndị ego igwe ngoli ndị na-eme ka nwanne igwe ngoli ọnwa na igwe ngoli igwe ngoli ndị akafa bụ ego igwe ngoli otu fa si enyela ogbenye aka ka Chukwu si gọzie fa ọnwa na ọ na-ejelube nne ya wee ruo ebe a na-ekpe ekpelu nke akpọrọ chapụ ọlụsịa wee chiliki wee chinye ndị ụka ebe ọ bụ na afọ abatalụ ife na-eme babata be nna gị obodo egboro na ọ na-eme babatara be onye amụma egwu na agụleze Chukwu mesalụ kwelụ n'ọnwa na igwe ngoli bịala agụleze Chukwu fa na-emelụ m ọgọfa melụ m eligo nne Chukwu gọzi unu ego unu ga-adị ka osimiri maka na osimiri adị atata ana m agọlụ n'ọfọ
ego unu ga-adị ka iyi afọ na-abịa abịa oyi ego unu ga-abụ mgbamgba ego ego unu ga-abụ elibe agwa agwụ ego unu ga-adị ka osimiri maka olutu na olutu onye amụma egwu ọnwa anaghị igwe ngoli ka igolibe na ọ dị mma ka igolibe na ọ dị mma ka igolibe na ọ dị mma ọbịa idu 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 amala ụbọ otu ịgbatie ya o ọbịa onye amụma agụ ata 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 Chukwu chonye igwe ngoli na mmesi ya ka dị esi oyim ka dị esi ndị mmesi akalabo mesalụ wekwelu na famụlụ nwa ka nwa amesi mesakwelu na famụlụ odogwu na famụlụ odogwu ego ọbụla igwe ngoli Kabi esi igwe n'igwe odogwu igwe n'igbo alụsị ego igwe n'igwe l'igbo Emmanuel Bodienu ọnwa n'one ka na-ekwu Okito General Production Limited ọnwa na-ekaliga egwu ọnwa niile tiyo ọnwa tieluma ọnwa tieluma ọnwa n'ibu nnukwu mmọnwụ ọnwa na igwe ngoli babụ ndị kalisili babụ ndị ego ndị na-eme ka nwanne ọnwa na igwe ngoli ndị akafa bụ ego Fasimu kene Aishifu ebele nwankwọ ezugwu mba n'one ezugwu mba n'one aka ji ọfọ na bọnwa oyimugwu mba n'one ezugwu mba n'one onye ji gị iji ife n'ibu nnukwu mmọnwụ ife imelu na-ede ọnwa n'igwe timuke n'ezi ọyịfa Obinna emelue ncha na-awụ na Budapest odogwu n'ịgbasili ike oyim ncha na-awụ oyi odogwu ejide ebube ekwulu ọbịa ebetete ojeje Budapest ebute nnukwu ike ncha na-awụ oyim ncha na-awụ odogwu ejide ebube na-alụ oyi nnukwu mmọnwụ ejide ebube onye ego na Budapest
igwe si m kene nwanne ya Michel Paul Uchonye Ogbuechi eze nwachi na-emelụ wan Agụata Ezomogo na Mwes Mega Money na Brazil Mega Money na Bepele CEO Mega Money Global International Limited ọga ndị ọga Omogo na Agụata Omogo na Brazil Omogo na Ichizugo Mega Money na Brazil Nenu mmadụ na-abụ Chukwu gọzili agọzi ife na-eme ka nwanne ifulu mmadụ na-abụ Chukwu gọzili agọzi ife na-eme ka nwanne mmadụ na-abụ Chukwu gọzili agọzi ife na-eme ka nwanne unu amalụ ndị na-ekwu ọnwa na igwe ngoli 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 igwe ngoli babụ ndị kalisili igwe ngoli babụ ndị ego igwe ngoli ndị na-eme ka nwanne igwe ngoli ọnwa na igwe ngoli igwe